Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ unu nwekwarechi ọnwa nọ nwa nwaanyị mba nnọọ awụchasịalanụ m eye ụmụnne m obi agbawala m ihe ọma anaghị ekwe ka eji zuo ya aka ọ gịnị kpatara ọ daa aka ọka mbụ ya daa n'ogbe asọ ọ dara my gender n'isi na ọ dara ụmụ nwaanyị ibe m n'isi ada aka abụọ ya daa anyị n'isi ọ gịnị wụ ihe ka biko ọ gịnị wụ ihe ka onye m ọnụ obi agbawala m ana m otu nwanne nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza mgbe akụkọ na gbotoro ya ụmụnne n'obi agbawala ya n'ihere na ọnụma na iwe confusion na isi na ọ gbawashale ya amaghị ebe ya na-aga from here ya gaa n'ihu sị m na ya hụrụ nwaanyị masịrị ya dị ya mma ya like otu ọ dị na ọ mara mma nwaanyị kwọpụ dị mkpa nwaanyị too n'ịwa gbarịgbarị na-acha ụcha set ọfụma dị mma dị oke dị otu nwaanyị na-adị ya like ya kụta aka na akpa ya ego nọ ya kpoo ole onwe ya anya legharịa onwe ya anya dị mkpa ya nọ ka nwoke dị ya na-ebecha ebecha na ego dị ya sị ya chọrọ ịlụ nwaanyị hụkwanụ ka ya mma mee this lady approach o kwere ya na ya bụ akpata nwa obere oge ya gwa ya na ya chọrọ ịlụ ya nwa nga ya gbara ahụ ya na ya laikiri ruo na agwa na ya ga-alụ ya o kwere agahụ ndị nwe eme ihe ishi ha gbaa nkwụ mee traditional marriage 3 months only ka ha nọ after ha gbara nkwụ ka ya na nwunye ebiri n'ụlọ 3 months kpọị ya baa ịga na problem kwara ya nnu ya nkwa ị nweta problem ya na ahụbe mbụ dị ya mbụ ọ gịnị bụ problem a gbaghachiri ya back to square one na ya na filling station na-agbaga fuelu otu nwoke okorobịa ibe jike nnọọ dị nnọọ neat wedding ring ọ gba n'aka na-egbonwarị kirikiri ya ele ya ma ụtọ dị nnọọ decently dressed ọ bịa meet ya si ya biko na ya nwetara information na nwunye ime na-eme ya and ya nọ very far from home na onye atọ ya fon ya ka eji kpọọ nwanne nwunye gwa na ọ gawa na ya adịga kpọrọ nwunye gawa ụlọ ọgwụ bụkwanụ nwanne ya nwaanyị na charging point ebe a na-achaji fon ya n'ime moto na o mebiri emebi and fon ya dị down na ya biko ya elee ya otu obi si ya nwee enyi nwee nga ya nọrọ nwaanyị ime na-eme and ya amụtabeghị nwa ya nọrọ nga were fon ha ya n'aka ọ ga-apụọ apụọ ga-eme ka ọla mechaa ka ọla wetara fon ya return onye fon bịa kpa ya fon n'aka onye ọbụla gawara onwe ya 4 days after ndị uwe ojii ya bịa kọrọ ya aka na dọ gọgba ya ka sif ya chiri disappear ya ji ọgwụ disappear ga ha gọgba ya ya sọ gịnị na what is going on gịnị what have I done what did I do what happened ọ gịnị ọ ka na-asụ question ya karịa ya na-ajụ sọ gịnị ka ya mere ha gọgba ya were ya gbawụọ ya n'aka ya jụọ ese lee that lady ebe ha dewere ya jụọ ha kwichi lady ọkpa asụrụ ya n'ọnụ ikpuru ọnụ ya zakpu ọnụ ya welitegara ka ya jụọsị ya amaghị ha na-ekwu ha enyela gị ihe na ndịgidu na ọ chọrọ ka ha kọpụta ya eziokwu ka ọ chọrọ iji obiọma ekwu eziokwu ya jụọ ha sọ gịnị na ha mere ya explain ka ya mara ihe ya na-emekwu na ọwawu ya kpụrụ 4 days ago wee ebe a ga-ewepụtara ha ego ewerela ego wegara ha ebe ahụ ọ gịnị mere ahụbeghị the lady ha kidnapụrụ ya bashi so 4 days ago ya nwa ha sọwụ fon nọmba ka ọ chọrọ ka a kpọrọ ya fon nọmba ka ọ nwere onye ọzọ ya na ebe ọ yuziri fon ya ozugbo that young man akọ ya n'obi kpum ka ya na ya bụ na filling station ya etinye si na ọgwụkwa ahịa na mmadụ jọsọrọ kwụsị ya si ya biko nga ya zụga fuel na filling station na ya nyeta ya fon ya ka e were kpọọ nwunye eri ime ha gwa na ihe ọ na-akụ na ọwa akụkọ nwe ebe n'oge ka ugbu a ọwa ọnọhụ na na-ama mbembe na-ama ọkwa ya na-eti mkpu ya dat no people onye ọbụla ewezikwara fon ya na-enye stranger wee mee ọkọ na nga ọha na otu ọ dị na skuulu niile ọ gara n'ọdazụ ọ dị ka onye gara nga ọha ka ọ na-anụbekwa that part of the information na ọwụ n'otu ya ibe mewe explain na otu eshiri paa ịga ha eburu ya gawa nwaanyị mba nnọọ ogbugbu ahụ eburu ya nọgidere na nọgide edite nọgidere ya ego niile na ya n'aka agwọ kọchachicha ya rere moto ya bụ tige na dikis stil oyishi apụta ọ ya ka Chineke nna mere ya bere egide one of those kidnappers jụwa esomonye awụ ka ha si no na-elerile ke connection ha nwere with this young man ka ha si no rather na ọwụ onye ka ahụ bụ ebiri the money ya eburu the money gba ọsọ na ọwụ ya wụ onye ọrụ ya wụ ị na-akpọ onye ọhụrụ ya nara fon were na-akpọ relative the victim ha ji eji o ji phone this man made the call mana onye eso ha na the whole of the planet the whole plot ruo mgbe executed n'osogi na ọ wụta this young man Chineke shi vindicate ya lowa nwaanyị mba na nlorute elorutere ya enweta ya ahụ na-ahụ dat na oge nwoke ejiterele ndị ụlọ ha ochi na ha bịa nara ihe ha kpụrụ n'isi nwa ya na ọwụhụ nwa ya ka a ga-akpụrụ fọvụ kpa kidnapa n'aka na ọ nwachiri nwa ihu na ọ bịa were ihe akpụrụ n'isi nwa ya na ekwughị exactly ihe ya na-arụ na ya wụ kidnapa na ya ga-alụkwa ije na ha bịakwa bịa were ihe akwụrụ firire nwa ya ka o nwee ike lụrụ onye ọzọ
asị oge nwoke bịacha oge nwaanyị abịarịa si na ha tọpụrụla di ya ọnụ na nwa ha nwaanyị nwa ya nwaanyị alụọla di na ihe na ọ wụ storm na ọ ga-adị over na enwe nwoke ọdachi na anaghị adachi na ọ wụ ebubo ka ebonye na the moment ya hụrụ the young man ka ọ bịara n'ụlọ na mmụọ ya nabatara na because mmụọ ya nabatara ihe believe that na aka ya dị ọcha na Chineke na ga-akpọlata ihe echa ihe akụgịrị mgbe ya na-anọ ka e lụtara hụkwana na keesi ahụ hụ ote keesi shiri nwụọ dọ ndị oshi meghe ihe ha gbara ama na aka ya dị ọcha ya eso ha ya wụ one of them rather ha na phone were mee call ya makwana onye ọbụla odo ha anya na ya wụ ha kidnap ya na nwunye ebiwekwe onye ka ha bidoro biwa mana dimkpa etiele akpa ihe ebe niile mere gorim na ya gwụrụ agwụ na ya ntiri ya nge na-ele ka ya ga-apụta n'ime ihe abalị ma Chineke nna sị na ọ wụ taa na ya ga-apụta ya na nwunye ebiri na-aga oge nwaanyị mee invite si ya bịa na ya kpọrọ nwunye ịlọta na ya chọrọ ịhụ ha ya sị nwunye ngwa jikere na oge nwaanyị kpọga ewu mme nwunye sị ya na-agaga na mme na-enyekarị nsogbu ya gwa nwunye sị mma ya wụghị onye ga-akpọ ya oke ya hapụ ịga na o jikere ngwa ngwa na ya ka ha gawa sị ya na ya bụ osoro gawa nwunye amaghị na moto obere moto small moto ya na-eji agbari for business before ihe eme ihe rere wa abụọ ndị ke hụrụ gwa oke moto ke ntakịrị na ya na-eji agbari na-enwe nga ọhụrụ na-eji agba nwatụke na ọya ka eji kwurozie nwunye ha lawa ka ha laruru oge nwaanyị a ga-abụpụta nnọọ nwa akpọ esuru esu ụtara esuru nnọọ ya eme nwa lọrị mbala ka a yọrọ yọkwa ya yọkwa were nnọọ su ụtara sumekwe nnọọ ụtara sụcha ya ṅa akpọ ya majuo ya efere dị nnọọ very soft bantụrụ bupụta ya wute ofe ọha ma azụ ma okporoko ihe niile sụrụ n'ime epe ofe kupụ ụzụ onye ya ọnụ ya gbọ jos gbahesha belt traza ya gadeni ya na-eri oge nwa si eriwe nwa ya eriwe ewu ya eriwe eriju afọ na ka ga-ezi eweta ọzọ ya na-eri oge nwoke na-akọ na-achị onye ka eriekwere nri ntara richa oge nwa ya si ya bịadịla azụlụ na-enweghị ya chọrọ ka ya na-ekwuo ya gawa soro egawa azụlụ nwaanyị ebupụta nylon all this black nylon a na-ere black nylon na ndị na-adịghị waka waka o wepụta bige ya emepe ya otu ogbe ji nọ straight nọ n'elu another black nylon n'ime the same bag oge nwaanyị agwawe si na ihe nọ n'ime akpa nọ 500,000 na di ya ma na eji dịka ego na o tele ya tụtụkụ were ego na ihe a niile na edis ya na ihe a niile na ọwụ nga ego ya ọ gụrụ na ọ nga ya gbara jide na ọwụ ego niile ya nwere na nwa ya nwoke adịghị awe nwanne ya nwoke na ụmụ ya ndị ka nwoke adịghị awe di ya adịghị awe na nwunye ya sef adịghị awe na ya were ego nụnụnụ were ga-enwe nke ya na-eme na eti ige n'ime na dimkpa arụ ma aka kwa ya ụda ya gbotoro n'ala na o jishi ike bilie rụọ hote nwoke na-adị rụọ hote ọrụ mgbe ọ bịara n'ụlọ o si ebewe gụrụ nwaanyị nọ ntara gụrụ ya ọ ga-agwa ya soshal ụlọ gawaga ga-etige na buut moto bịaghachi bifo di ya bịa ịgba ntị mara ihe ha bịa ikwu ya gbapụ ose ga-etige ego ọnụ ntara n'azụ buut moto chie ha azụ ụlọ bata bịacha ha na palọ ha kpajuru n'ojuru lawa ka ya gwọlatara nwunye ya dọrọpụ nwunye si ya na-abịa agbapụ ose gaa na bank ka etiga ego ọnụ ntara nwaanyị mba nnọọ chukwu eme ebere ego a ga-ebịa bịa witi ihu ọma ya enweta ọrụ otu ọrụ ya nwetara na-ebu ya apụ apụ ya na-eso enyi ya nwoke agadi ọrụ ya ga-anọcha 1 month or 2 months na otu esi nweta ego na otu esi nweta ọrụ a na-akwa ezigbo ụgwọ ha ga-eji ahụ 1 month 2 months ya lọta na nwaanyị mba nnọọ mana e nwere ihe ọzọ ya sị ka ya gwa m na Chineke nyere nwunye ya onyinye amara ịgụ egwu na nwunye ya gụpụrụ m egwu nga na-akpata oyi ga na-awụ m n'ahụ na ọ bụ abụ chọọchị na m ga-enweta ihe aha na-akpọ touch of Holy Ghost na nwunye na-abụ pepe na ọ na-abụ ncha n'ọnụ na ọ na-awụ na-abụ ịnụ olu ya ma ịhụbeghị ihu ị ga-abịarịrị bịa ka ihe onye bụga abụ ahụ ruo otu ụbọchị ọ bụwala na o shigiri na kichin na-abụ kedadị pụrụ ihe ọzọ ya na-abụ nwoke ha bi n'ụlọ ya emuvu bịawa nwoke nụnụ ọ na-eji ike na-eme nwunye na-ahụ ihu ya mana dada o biliri bịawa n'ụlọ bịa sị nwunye na e were 10,000 gaga zụrụ swit racha tọmtọm racha na ọ bụcha bụ na o were ego na zụrụ tọmtọm ra na obi ka ọ kwụsịkwala ị na-abụ abụ ahụ na ọ na-abụ mgbe niile na akpa ya akpata na ọ na-eme ya nụrụ n'ụlọ ya ọ dị eliza akpata oyi ya na-agwụ ya na ọ na-abụ abụ na-enye ya joy na mkpụrụ obi ya na ịnụkwa nga Chineke na-agọzi nwatakịrị ihe nwoke ha bi n'ụlọ toge nwunye were 10,000 nye ọ nwunye ya nara ṅụọtie ya ọgala nlọ thank you anara chigbo ya nọchi ekele gbedema nwa nke etoche nwunye toge tocha ya tojirigbo ya lawa nwanyị mba nnọọ ya na nwunye ya nọcha ya gaghachi back to ọrụ ka ya gaghachiri n'ọrụ ọnụ ntara lọta after 2 months ka ya nụrụ lọta ka ya lọtazi
lekwezi nwoke ya bi n'ụlọ ọma na ya elole ka o loje ozugbo ọ batara oghere geeti gbaghere geeti bata gbachie ihe dị geeti n'ihi na nwunye ya nụ ya nwunye ya according to nwunye na ọsọ gara nwa ya nwaanyị mụrụ nwa ọ gara ọmụgwọ so ọ naanị nwoke ha bi n'ụlọ elu ụmụ ha anụkwa na ihe ụmụ ha tochapụchala ọ lekwe ka nwoke nụtara gbaghere geeti ya bata gbachie ihe geeti chizi na geeti tụbiri too na-etoje nwunye eloje etobiriche somebody amakwana hụ na ọ nwunye ka o tobiri gị ihe ọzọ nwoke nnukwu ga-ewu baby sweetheart nwaanyị ọma nwaanyị mara mma ihe ịma ụdara nwa ọma bịa ngwa bịa ọkwa ịsị shawama ka ị na-ata na ya zụtara shawama na ya zụrụ abụọ na abụọ ọgụgụ izu na ọpụta n'ọpụta na-etobiri ya akpa ya baby sweetheart nwa ọma nwa mara mma nwa ihe ịma ihe a ka ọ nọ na-eto this woman ya na-awọnda so onye kwuru onye nwoke ka akpọga ihe ọ pụta n'ihu ụlọ ebe guzoro na-ekwuzi datin ekwuchi ike ya tọọ na ole nwunye hụ na ụjọ na nwunye n'ihu ọ maghị otu o si asị nwoke akwụshọ n'ihe ikwuge di elu ogugu ụzọ kelee ya good morning sir ọ sị aha sakwa lebatazi anya hụzie ya nwa kelewezie sị ewo yeloro elo ya sị mba ya elo na ya sị ka ya bịa lorute bịa lee bebi ya lọrụ ede nwere na ya ọhịa gbara bịa jọs gbarute ka ya bịa hụ bebi ya lọrụ ede nwere dị ma na-asị mba na ọwụhụ taa onye chela ga ebe ahụ na ọwụhụ ụtọ ọ dị ọ gbara gbakpo ha na saịdị ya jụọ nwunye so for how long ka ihe ka abịaga na ọwụ ya maka nwoke akpaga bebi ya ọwụ ya maka nwoke asụ na ọ mara mma ihe ya ma na ọwụ ya maka this man kpọga sweetheart na ọ gịnị mege ya na-adịghị wee nwunye ya sị ha na ọmaghị onye nwoke awụ na ihe awụ very jovial man na-elekwa ihe a ga-ejikwa ihe na ọgịnịkwa na olu ya ji blame ya menwe ihe onwe ya elegide ihe ka aha ga ya hafụ ga decide ya ịshọtụ echiche from there ya chọghị ichezi ya achọghị iti ihe uche na ihe mere dadi ya hapụ gị ụta nwunye si enwe ihe ọhụ ya hapụ ya n'uju laghachi back to ọrụ ya ka ya ruru n'ụlọ ọrụ ya nụ ọdụ ebidoro yawa hụwa ụmụ ihe ndị na-ekwesị ekwesị n'ahụ ya ihe na-ekwesị ekwesị ya gbapụ sokporo onwe gawa ụlọ ọgwụ asị ya mee lab rizọt apụta wụrụ na ya bugonori ya nwaanyị mba nọ ya tie si gịnị ka ebe ihe ka chigwe bịa n'ahụ how come na ya na nwunye ya gara n'ụlọ ọgwụ fiochachi onwe ha ile onwe ha nyochaa onwe ha before mara na yes na ha kwesịrị ịlụ na kemgbe ahụ kwara nwebekwana nwaanyị ya hụ onye na-amarị mmarị ya marị hụ mgbe ya na-alụbe nwaanyị ọ wụrụ ugbu a ka ya nụrụ nwaanyị ka ya ga-amarị na ọ gịnị bụ ihe nka ya lorute gwa nwunye silekwe ya laghachiri bak bidoro yawa gaa ụlọ ọgwụ lekwe rizọt labụ ya mere na onwere ihe o nwere kọwara na ọ gịnị bụ ihe ka ebe ihe achị nwunye ya sị ya jụwa na onwe na-apụ apụ n'elu elu ya chọghị bịa gbawa oke kwestion ya sị na ọ marakwa na somebody bubatarala ha ihe a n'ime ụlọ mana ka ya hapụ okwu ya ebe a na o dokwe ya anya na somebody bubatala ihe a ka ha gaa trit onwe ha ọ ya ka ya kpọrọ nwunye ha abụọ ga bido wee wa ọgwụ n'ahụ ma ọgwụ ma mgbọrọgwụ ma ihe niile maka onye English ha ṅụga nwere onwe ha a ga-asa ha dịla mma ya ebidokwe na-agakwa ọrụ ya ebucha ọgwụ ya aga ọrụ ọ ya ka ihe a na-eme iwe ejughị obi because of ihe ahụ nụnụ nwoke ha bi n'ụlọ emere ya nọrọ nga na afta ya na nwunye ya ṅụrụ ọgwụ nweta onwe ya chọrọ ụlọ ebe ọzọ shi ebe ahụ kpọrọ nwunye megịnị kwapụ kwagazie ebe wee ebe ya nọzi baiga n'ime ihe a na-akpọ weskolompi na ya baziri na ọrọkọ ihe ya banyere n'ime igbo na ọwụ dudu gaga ka ha gbafere ebe ahụ nwunye discover otu chọọchị ọwụ small church pastọ ọsụ nwe owe young boy na-alụbeghị nwaanyị topụ ihe eji nwoke eme kwụrụ dịka ndị a na-ebu wet kwụrụ dị nnọọ ka figọ dị nnọọ mma ị ga-asị nụkwa na onye ka pụtachara na mma niile na ọ mara nsị ya na chọọchị kọ na o Chineke ekele mgbe nwunye ya gwara na ọ chọọchị a ka ya na ya chọziri ịga na ọ bịa n'ugbu a ya sị nwunye na dịsị ọma na-alụbeghị nwaanyị na ndị dị otu a na ọ dị yọng dis guy na ọ dị yọng na ọ makwa ha ma kpọkwara ya oku na ya ka na-enyi ya na ọ gịnị mekwara na chọọchị ka ha na-agagbu nwunye ya sị na ọ wee ebe Holy Spirit lidiri ya na Chineke aga-enye elu abụ duhie gị ihu na ọ wee ebe a ka Holy Spirit bụ ya gazi na ọ ebe a ka ya nọ na ihe ya na-abụ na ivu na ya na-abụ members a na-abịa ya elege nwunye ike agwụ ya sị nọkwa nkwe ihe mmadụ ga-ahụfụ ya gbazina ya nkịtị ọ ya ka ọ gawara chọọchị nọ mgbe ụfọdụ lọta ọ sị na members ha nwetara taa na 12 mgbe ụfọdụ sị ha nwetara 20 na ha hụrụ ka ya gụgori ghaịta na ụfọdụ members hụrụ ka ya gụgori ghaịta na sọ members enwetara taa na ọwụ ihe ya gụrụ na Chineke nna ji ya kwara ngwa ọnụ taa ihe n'okwu ya gbana ya nkịtị ihe a na-aga on ọ ya ka ya nọchiri ije ahụ laghachi ọrụ gazie ka ya gara nọ 3 months n'ọhịa ya nọrọ before ya lọta nlọta ya lọta gbuo aka gbuo anya gburu nwunye
ọ dị ya somehow n'anya, ọ dị ya ka enwere ihe bridge n'etiti ya na nwunye, ọ dị ya ka enwere ihe something dị wrong, ka enwere ihe hapụrụ nwunye mana ya ga place nwunye ya jụọ nwunye so jikwa ahụ nwunye sa na ya eji ahụ ya elukuru sick ya tara ahụ na ya eji ahụ na ogole ihe o ji ajụga ya na-ele nwunye ọta ha ahụ olukuru sick mana ya mana something dị wrong. Normally na ya nwere that feeling na Chineke nyere ya na before ihe eme ya, before ihe ike eme ya na ya na-enweta the feeling, ya na-enweta ya na-efeel ya bruise ma tụnwegodo ebe ihe ahụ nọ ọ ya park ya knowing fully well na the thing ga-surface mgbe na-adịghị anya na ọ na-emekwa ya chọkwa ịga ime travel nwetaghala that feeling ya cancel ya ga-agakwa again. That energy na-revolve ya na-asị ya na-ele na ya mana something dị wrong na-enwe ihe nwunye na-eme ma ya lue before ọ na-elu ha ele ọgụrụ ya ọ na-awụ ya elotaghala gbam ọgụrụ ya heshi na sitting room mara ọkwa gawa na bedroom na ya lọta ka that day ya jụga ma o jikwa ahụ o medoho ka like o meghe ọtọ na-eshi eme ya onwe ekwe na enweghị erection ihe nwe ahụ ya just jụọ oyi gagbu ya bata ruo n'abalị that very day imuli jụrụ oyi ya ghọta na something gara on ya makwana ya na ya makwana ime amụ ime otu obi si ya be very very careful ya nọrọ ọdụ nwunye ya sa avọ ya ni ruo n'abalị ya ka ha lakpuru nwunye file na ya arahụ na meseji abata na fon ya agụọ ya shi na bed rituo ga tentem pụọ gaa na the other room gaga zaka kọl zacha garakwa tentem bịa gba ihe kwere na bed ya sị mba o nwaanyị a ka na ahụ nwoke ha bido ụlọ ya bifo nwoke ebire ha gụlụ ya na ọ ka na ahụkwa ya na nwunye epiriwe ike agwa ya chihụ n'ụkọtụ ya gwa nwunye si na enweta ahụ shi emege ya na ka ha gaa ụlọ ọgwụ gaa lee ma ọrịa ahụ ọbịacha ha na ka ha gaa ụlọ ọgwụ ka mara ma etiritikwuru ya ọfụma. Nwunye nakwa ha gara lab gaa several places agwa ha hụta na result si na ha dị oke na ele ka ọ na-aga tụfu ha n'ego ugbo na ike ihe aga na ama ya medụl ahụ sami gọbara adịghị ya gwa nwunye sokwa ihe nọ dị na ka ha gawa na ihe ọzọ ya sị ka ya jụọ ya ọ wee ịmụ nwa anọghị ya n'obi na kemgbe ha kwarala ụdị na nwunye getting to 1 year na enwebe any sign na enwe ihe dị wrong ma onwe ihe ọma ọ na-achọbịa egwe ya. Nwunye ya gwawa ya sị ya atụga ha ụjọ na ya ga-atụ ime na ọdịtị na ọ nọ ha n'ọbara ha na ada nne ya lụrụ di 2 years ka ọ nọrọ bido tụwa ime osogo ada nne nọrọ 2 years bido tụwa ime na mma ya nọrọ 3 years before bido mụchịwa ha so na ya ụjọ atụgaghị ya na ọ ihe ya dị used to na ọ maka ịmụ nwa na ha ga-amụ nwa ya so oke in that case ka elewere Chukwu anya na ọbịa ka agawa ụlọ ọgwụ ka ya mara na ọ ya na-akwụ ụgwọ na ọbịa ka ha ga ka ya dị sure na ọrịa na-abịa achịbede ya ka na-efili elitu ya feel ga sick. Nwunye ya sị ya ngwa na ọ chọrọ ịtụfu ego na ngwa ọ ya ka ha gachiri n'ụlọ ọgwụ aga mere ọbara emere ka nwunye result apụta wụrụ na nwunye ebie bụ HIV. Ọ dị ya ka fim dị ya ka egwuregwu dị ya ka ọ ya ahụ ga-ahụ ya ekili anya hichacha anya so gịnị ọ wụrụ na nwunye ebuye mana ya nwe ebughị ya. Nwunye ekopụ dịka onye chọrọ inwe small mental dịka onye kopụcha fụta mapụta egbu ikpere rolu n'ala bilite ha jụọ ha dọkịta si na ọnwụ ihe awụ result ya na gịnị ka ọ na-akọ ya sị nwunye yes na ọ dị right ka ha gaa ebe ọzọ ha gaa 3 different places the same result wụ ihe pụtara na nwunye bụ ya. Ọ ya ka ya na nwunye lọtara ya jụọ eso ya na onye ọ bụ ya na onye biri ya destin na ọ chọrọ ịgwa ya ikewa eziokwu ka ọ chọrọ ka ewelite olu. Nwunye agwawa ya na pastor that young man a ebe ya na-ekpe now ya gwa ya sị the same man ya wụ si agala that the bọcha pastor na ọwa onye ọ gakwara gagwa ya ihe ha bụziri ọ bụ ọnụ nta Chineke kpere ga abụọ ga-emewe ihe ọzọ. Nwunye kwudihu na ya jụọ nwunye sị kedụkwanụ maka nwoke ha bi n'ụlọ ebe ha si kwapụta na enwere ihe ya na-ebe ihe na ya ka na-ahụta dat na ihe enye trit ya na ya bụ trit gị na oshighi ya n'aka na ele nke ọ nwere ikwu that side ọ sị yes na ya na Adamma nwere mmekọ 3 times na ọwụ mgbe nụnụ ihe ọrịa ahụ solitere isi ka eji gbara ya oso ndị ya laikikwara mgbe ọsọ ka ha kwapụ mere na ha jiri kwapụta ya nwekwa ya nwezi ihe jikwara na ya abụọ mana ihe na onye biri nọ na pastọ na ebiko gbaghara nwunye na-arịọ na ewelitekwala olu na ya chụlakwala na ọsọgodo na ọ ga-anụ ketekwa ege no problem mana o welitekwala olu na ọ lụrụ nwaanyị ọbụla lụkwa ya nwaanyị na ọ lụrụ nwaanyị ọzọ biko nwaanyị mba nọ n'ọwa ebe a na-akpọgọrọtọgo oyi na ya awụghị polygamous man na ya chọrọ esi this woman ngwa ụla dị ya mana echeta mmanya na ote ya na-agwa m ihe ugbo na mmanya eji ha ahụ mmanya dị down na mmanya eji ha ahụ oge ya nwaanyị na oji ha ahụ na ya chọọ ihe ya ga-eme nwaanyị ahụ efe aka shi ebe a kikiri bọket gachi ike na unu gwadele ya ihe unu si eme otu obi na-asị ya na ọ bụrụ na nwaanyị nwetacha onwe na ya kantụrụ ha 500,000 na ifu ndo na tinsi ahụ ya ji emega ọfụma ya na-esendịrị ya ego steady ya na-esendịrị ego ya chọrọ iwere 500,000 naira gbara ọkpụrụkpụ
ga-ezokwa ihe ya n'aka kelee ya sadia mama na ya enwetala onwe na o were ha ego na after some time ya sendara enwe ya back home na ya agaghị take risk asịgodo na ihe ya nọ n'ọgwụ ya na ọ pụtala na ya agaghị take that risk ịnụ imetụ nwunye ya bụ ya agaghị emeli ya ga-emeli ya na ya agaghị take that risk na ọ wụrụ ọrịa ebutere by mistake kama ọ gbara na-eji nwaanyị ejiri ego elu na-enwe ihe ga-eme ka emetụ that woman aka na ọ dịghị gbaghara nọ n'ime ya and ya agaghị aga lụwa nwaanyị bụ olụbata ọ bịa were ha ekwensu bịa bịa were ya ọdachi na ya chọgide ịlụ nwaanyị na ọ ga-anụ n'ụlọ ya na-alụ nwaanyị ya wụghị polygamous man na ọ ga-alarịrị nwa ọmụrụ ya na ọ oge nwaanyị onye a na-ele anya n'ihu na ọ bụrụ nnọọ na ọwụghị oge nwaanyị ihe oge nwoke na ụmụnne otu ha si metọcha ya na ọha nwa mere aha ya ji fesa today na ya wee kidnapa before Chineke na ebugoziere ya ọnọdụ na ya wetara the village na village ha mgbe ụmụnne na ha ya echi na azụ na-agaghị ewije na ọ oge nwoke bụ onye bịara ebe akụsa ya ihe a jiri m na ya na ịgbawere welatara ya nwaanyị kama ya echeta oge nwaanyị ike agwụ ya na nwaanyị mba nọ na m jidele unu na olee otu unu si handle this matter na-ele ihe unu si ya mee na ọ bụrụ na gịnị ka ị ga-eme n'ike na ọgwụla ụmụnne m na ahụ ọgịnị wụ ihe ka biko n'obodo ọgịnị wụ ihe ekotere pastọ enwekwara ka a ga-ekwu as enwe pastọ dị involved na ka ha bụgodo pastọ ka pastọ a young man ụtọ ọ sọrọ ọ dịrị ya na chi esi na mmadụ nwaanyị nọ na di Chineke ji olu ọma gọzi nyere onyinye amara Chineke gọziri enye ya onyinye amara ọ ga na-eji abụpụrụ ya abụ o shiwere na kichin anya bụpụrụ ya abụ ọwụ iwu na ị ga-aga ịbụ ya n'ụlọ chọọchị were olu ṅụ bụpụrụ ya abụ ọ hapụga onyinye amara Chineke nyere nyekwa ya ezigbo di n'elu ya gawazie na ụmụ chọọchị a na-zuzugharịga na-enweghị ka e mere flashing ka ọ gawara ganga na ya ihe ya na-abụ n'ọnụ ya ga guzorozie n'ọta na-emerụzi ala na Chineke o jiri hụ n'ote nwa ya si merụọ onwe ya ebe ọ gara gị merụ onyinye amara Chineke nyere imagine ike apụta n'ụkọtụ abụọ abụ kpee ekpere kpee agazie na azia na pastọ na-eme ọzọ ya ewere olu Chineke nyere na-emetọ onwe metọ mara eji emetọ onwe mekasacha onwe mejụsa onwe mege ndị nwe ihere ụmụnne m na ahụkwa ihe ka ọgịnị nwe ihe ka obi agbawala m obi erekene m n'ọkwa you can imagine this type of mother ịnụkwa ụdịrị nwaanyị okwesịrị dịka okwesịrị ka ụdịrị nwa amaghere ya biko n'ụdị imagine this type of woman mere oge nwoke ihe na-enwe onye nwere ike ime ihe ụmụnne na-emebiri ya ahụta oge nwoke na ọnwụnwa ya were ịhụnanya nso were ego onye hụ nwa ya onye hụ di ya even nwa ya nwaanyị onye were nye this man ka this lady tọnụrụ were ihe niile a tee onwe ya pọtọpọtọ and ọhịa kụjichiri this man aka mere na mgbe ebe ha bi ike bere ji be ọkwa n'ihi nwaanyị I believe mere na o ji gbaghara o kwe họpụta wulite olu mee ihe o kwesịrị ime ya hapụ ihe niile because of this old woman gazie nwunye fili na ọ gbatala certificate na nwunye di ya hụ ya gwa ya leze una na ahụ na anụkwa ya gazie ntụrụ ebozie ya kewu ihe a na-akpọ kemgbe ejiri ewe ọnụ ya ka abụọzi ya hụta ya na ọwụ o kwesịrị ekwesị di ya gawa ọnụ ya gakarịa mma una na ahụta ụwa nara nwa ọmụ ya na asịsị dị man lụkwege nwa onye ọbụla kọfị nwoke niile ka nwaanyị niile enwere nwaanyị na-enweghị time ị ga-akọ akaka polygamy ahụ ịsọka na aka gị filie na ọ dịziri ya nwa adịziri ya enough ya walk out ọ bụrụ na ịhụnanya nwere ebe ọ na-ajụ olu oyi to the extent ị ga-aga ịlụta nwaanyị ọzọ lụkwege ya ajụ alright ya sị no be happy with onye gị na-echọrọ ịdị happy ya eburu ngwongwo na ya na-alụ ga can be numbered na ya achọghị iso na ọ chọghị ihe polygamy bụ aga na ọ dị too much ka ya dị ndụ zụrụ ụmụ ya ọ bụghị mkpọrọmasị ọgụ nwasị ịlụ juola ọgụ nwasị ọfịala nga n'anya ọgụ nwasị lọv nga anwụọna ike adịghị bikos ị gaghị alụhụ mmadụ n'anya gị lụkwa onye nwaanyị dịrị ya enough ị ga-ekwekwa ịlụkwa nwaanyị nwoke dịrị ya enough ị ga-ekwekwa iburu mkpụmkpụ pụwa na-enweghị ihe o mere ya nụgide nnọọ na ya asịsị dị manụ bịa lụkwa ya nwaanyị ọ nwoke niile nwere time ịbịa chịzụ ụmụ nwaanyị ahụ ebe niile a na-akụ nwunye nke isi nwunye nke abụọ ọwụ nwoke niile ụta na-ewu nwaanyị niile ọ nọkwa na ọwụ nwoke niile chọrọ that nonsense na nwoke ọlụkwe dị manụ si ya wụhepụ ya adịghị polygamous n'ọnụ judelu unu biko enwe ihe unu ga-agwe n'ele otu ya ga-esi eme ihe nụ nwaanyị na-aga anwụla ha n'ihi na oge nwaanyị ya nwere respect for her and na oji ha ahụ currently n'ọnụ ihe n'ugbo ihe na ọhịa anụ ihe n'ugbo ene nwaanyị ga-esi ebe ahụ nwụọ and ọnwụnwa conscience ya ga-enye nsogbu n'ifu nwunye ya adịghị aware na oge nwaanyị mma ya nyere ya 500,000 ọ dịghị aware mana naanị ihe ọ madabere na ya laikiri ego nwaanyị ofe ile na ọwa okwu ọma mma ya kwurie mgbe ya nọ prison ma na adịghị ụmanụ mere kaka ihe na-ele otu ya ga-esi eme ihe n'ugbo ene na ihe bi n'otu bedroom flat ya gara ga ewere dị other room ede nwere for visitor na ọ ya hapụziri their room every night ọ na-arịa every night ihe ọrịa ga-ewe na ya mana imetụ aka ga-atụ ụjọ na ọlụkwa nwaanyị mana ya chọkwala ya chọ na m jude elo na ọ wụrụ na ule ihe ike eme ụmụnne m na-anụkwa
ọ gakele ha nsọ ma bịa wepụtara ya ọnụ ụmụnne m. Ọ ga-agụ kọmentị ọnụ isi ekwuele nwanne anyị nwoke egbe ifu m onwe m nọ ngala na ike agwụla m. Ọ nyere m anya ihe ke mmụọ ibe m mega onwe ha